anaghị ejegide pọ ke m nwe ihe mmadụ anaghị ejegide pọ n'ọnụ ezikwa na ndị anọ ebe a nọkwara ya ma ama mgbe abịara ha ebe a bụrụ nche nna m na mmadụ nọ nna ebe ego oje giri jere ba ka oke nkịta jewara nna mgbe mgbe a pụtara ebe a ghara ị na-enwe nnọọ ụfọdụ biko nna nọ na ya na ndụkwa ihe na-ekwe na-akpọ na nna akpọ nna ihe ajụ mmụọ ya ene me nna anọ ya na-asị ọ na ya anaghị azụ ọla gị si dị ịgazi ụzọ ụlọ etite ị nọ n'ime ụlọ ana m achịkwasị akpịrị onye na-arahụ ụra aja jere tọrọ asụrụ ịfụgo onye nwere nwe obere nsọpụrụ gị na onye aka nna m enyi ite mmiri mmadụ bụ nna biko chọọ ihe kpuchinata ihe awa akpọpụrụ afọ a ga-eme mmadụ ọtụrụ ọka nna ogiri Chineke afa na-apụta ọ na-eme nnọkọta ata ihe a bụ ihe na-eche n'obi m ọ bụ onye mụ na ya chere nnọkọta na-awụdasị onye ka oyi ọgụ ka oyi ka ọmụ ụmụ nwaanyị na njenje dị ha n'ụkwụ nwaanyị nwe onye mụ nwa otu nwaanyị si eje nwa ịchọ ịmata onye mụ nwa ịjụọ nwaanyị onye mụ nwa nwa nwaanyị na-akọwa ofu nwoke ihe nwa bụ na anyị na-ezuzu ezuzu na-eru ọmụgwọ atụ onye a na DNA nke ndị dọkịta nke ndị ọcha ịma na onye ahịa ite ga-ahịa ite nwunye gị ha ya amaba ebe onye nwa na ya ajụ nwaanyị kedu ihe obebere wee be nwa ịbịa inene saiz nenekwu nke nwunye gị ịma na ọ na-akpọ nke na nwunye gị ka ofu onye nke a tụrụ ogologo biko ya pụtaba nna ite akwa pụtaba biko ihe na-ekwu ọ jeneretọ na-atụ na-enye ihe na-ekwu abụghị okwu gịnị ka ị nwe na-eme ele ihe nwe na-eme gịnị ka unu na-eme ebe ka ị na-eje gịnị ka ị nwe na-eme ọrụ gịnị ka ị na-arụ uru ole ka ị natagoro ara ihe n'aka ebe a ọsọ egote ego bred akwụkwọ onwe na bred ntakwara gị bred ya na akalị ọsọ egote ego anụ ọkpọ n'ụdị na anụghị okwu paprika ọ ka mma anụ nwere na anụkọ mpa anyị biko beltụ gị menweta nwe na blak ọ maka ikwu kwụ ọgụ n'anya kwụ ọgụ n'anya onukwu tụọ ka ị na-eje ka onye agbajiri ụkwụ ozu du ntụfu du nchọ ebe ka unu na-eje kịta ebe ị na-eje ike ebe ka unu na-eje ebe unu na-eje nwe ha aba maka mkpụrụ nwaanyị onye agha yarị m emi ọ bụrụ ọgwụ onye ere ka afọ na-apụta ka ebe o ji anyụ mamịrị na-aba niile hei ekwensu abata na ya agụ ata ịma na ọnụ bụ ụmụ nwaanyị ọnụcha ahụ ịkụ asịrị ma ọ bụ ịyọta nwoke ihe mmụọ na-abịa dị ala efu ka olu unu dị nwaala mgbe ihe ahụ bara ụnụ aka mgbe ekwechiri a na-anwụ echi ka ebido taa nwụwa ngwa nnukwu onye ọgwụ kama ya bụrụkwa ihe ya bara m ọ kwụrụ maka nwaanyị nwoke nna mma okwu nna nna abụ okwu a na-ekwu n'ụtụtụ ma erighị n'ụtụtụ ọ bụghị okwu a na-ekwu n'ụtụtụ ma erighị n'ụtụtụ maka okwu nna nna bụ okwu onye na-ekwu ekwu anwụ onye na-ege ege anwụrụ biko hapụ m ka nje ebe m na-eje nata ka ị ghara iji maka nna nna kpọchuo m ihu n'ụtụtụ a doo ayịyọ ka njọrọ gị ịsịkwa nsekporo ya na esekporo dododo ndoriko ikpere m dị n'ala nna anyị ihe na-ekwu ka ma na-eyi anụtala nna nwaanyị na etu o si agaghị ogologo ilu a na-agagharị ọ bụrụ ebe ọ ka mma ka a chọọ nwaanyị eyi anụtala ya ka a maa na oyi ekwu ka a maa na oyi anọjụ ahụ na ihe dị iche oyi adị na ndụ ya nna agwọ nwa gị nwoke dị ka ọ na-emetụkwa gị n'obi asị nwa ịmụrụ otu o si agagharị ọ dị mma onye ka m kpọrọ gị n'ụtụtụ a ka anyị kwuo ya n'ụdị mkpi nwanụ na ọnọdụ ya echenji ma chere n'ụdị mkpi a na-anwụ batara nne ewu mkpi na-anọrọ bụ ya anwụ batara ya nne ewu anwụ batara ya nne ewu ọzọ nne ya Rebecca n'ụdị mkpini ka ọ na ịma na onye ọbụla alụghịrị nwaanyị na amaghị eyuzu ya onye ọbụla nna ya lụghịrị nwaanyị amaghị eyuzu ya ma lụọ nna nwaanyị ọmụdụ lụgharị gị
Ada mma nsogbu adọrọ ihe ikwuru dị mma okwu ga-amaka mana ọ nwere ofe ajụjụ nsị ka njụ ọgwụ ịza m ajụjụ a anyị agaba n'elu ọnjụ ọgwụ mgbe m bịara ịlụgụ ọ bụ na ndị ka nna ihe ekwe nna anyị gwakwa gị kebe eziokwu mgbe ekwekwu isi ihe ha ekwe mana onwe isi na ihe ha ekwe onye ka ị na-achọzi ka onye nwụọ ka onye na-achọ ka onye nwụ ụdọ n'ebe nna nọ onye ka ịchọ ka ọ n'ịma na nwaanyị ọbụla bere nna n'ụdọ ka ọ bịara ịkwụ ebe a ọkwa anyị mụrụ ya ga-emezie gịnị anyị etufu ya etufu dị ibu ndidi ihe onye tọghetere ndị Igbo eke ya ọ bụrụ ngwugwu nke onye bịa tọghete owere nwaanyị ọbụla ọ nụtara ọ tọghete ọma nọ ihe ọ tọghetere ọbịa ọ bụrụ nke ọ tọghetere omukwue ya ọkpụrụ ya ihe mere ya bụ na ọ bụrụ na gị na nna ekpebiene na ọ ya alụ nwaanyị gịnị jee kpọta anọ na ngere onye ọkịja si anọ na ngere maka na onye nwụtara nwoke bụ uri eso ndebe ibu ozu ebe nna anọ ozu bụ n'ụkwụ o megharịa ahụ mụ na ọsọ eme ọkwa nna nke a ọkwa nke a dị ka ọ dị ọzọ ka o nwere ihe onye ọzọ iji nwere maka onye bụ ibu nwe ebe ọ na-anya ya ama m onye ọ bụrụ ama m ihe o yi emenwu chere ọ gwara alụọ nna ịlụtara nna nwaanyị kịta ndị je na-egoro nwunye ya akwa na-eri ya ọmụgwọ na-akpanye ya nri ọ na-eri ihe ọ bụla banyere nna na nwunye ya nkụnwa ihe nna gbochijie ihe nna ma gbochijie ọmagoro nwaanyị elu chekefụrụ onwe ihe ọzọ anyị na-ata afụfụ ugboro na-abụọ erugo m ogo kwa aka nke nne ọ bụ mgbe ọbụla bụta ọgụ ka anyị jee ọrụ maka na onye bụ ibu ụmụ ebe ọ na-anya ya nna njiri n'ụtụtụ wee tire mkpu dị na ya gị na-eme ihe nwa na mgbe na opete eme pịtọọ dịka ụtara ede ị na-achọ onye gị na aja anyị wee je eji ịlụbata nwaanyị ọ bụ na ndị otu a wee bịa ịlụ ngụnwa kwuru ihe ekwe kịta ị na-asịrị na ọmụ ka o yiri ọ bụ ngụnwa ka o yiri ịpampa nwatakịrị pampata anya ree nwata 10 naira o ruzi 10 naira ego pịa wata o wee dịrị ikpeazụ iwe si mbịa Obi, nwoke nkedo, ọ bụrụzi afa gị na nwoke nkedo ọ dị ekene ezigbo mmadụ ekene ụmụazụ kịta nwere egwu ewu maazị Okoro ka unu bi ya ọzọ maazị Okoro enwe ebe ifuru edere ya nke dere maazị Okoro kwana n'ego na-efu n'ebe egwugharịarị ya ka ọ fụ enwe ebe edere maazị Okoro na ya akwefere ọnọ na ndụ fụrụ ọnwa na ọ na-ebidogo ọzọ n'obodo a ya maazị Okoro kwana n'ego na-efu zaa ya hey! Bụ maazị Okoro nke m makwa iwe ọcha kunu ihe a bụrụ ọcha ịma bụ gold ka ọ silva ihe a bụ ewu Awụsa ọ bụrụ ewu Igbo ma ọ na-eda na biko gwepụta abalị onye anya a na-ekwu atangi ila afọ ila afọ n'ụmụnna gị enwere afọ a mba ziwenu enwere afọ a bụ iri ihe bụ nwe ya agwa ya ka ajụnye gị ihe bụ nwe ya ya chọ hey! bịa m na-eme na-adịghị efu mba ahịa Alo. Nne ka anyị na-aga kwugodigo. Chere n'ọnụ maka na ugo ka anyị na-akpọ. Onye na-akpọ mmiri ya na-egwu akwụkwọ so edo na mma ọ bụ na anyị dụba nwere ụlọ dabara anyị anụbakwa nna enyi m nwoke a mara ekwu okwu onye awa ọgaranya ihe efuru ebe a gịta pretens ka ọ na-epretend ya under pretens ihe onye a na-ekwu ugwu na ikweta tata agba nkwụzi echi
Kedu ka isi mmanya dị n'ime? Ọ bụrụ onye nke egwu. Ya maka ihe a ka iji wee kwụsị m ebe m na-eje wee kpọba m. Yi kwụchago. Nne nwere ihe ọzọ. Nne biko bịa ka m gwakwa gị. Afụkwana m mbọsị ọzọ gwa m ụdị okwu. Biko ka anyị si n'ebe a pụọ. Kedu afa gị? Afa gị kwanụ? Ị na-agwa mmadụ afa gị? Mpaghara ka anyị akọwata otu nọ na onye mma asị ha mbịa jebe bịa rie ọkwa mpaghara ka ya ekwe mgbe ha ji achọ ka nne ọnwa ya na nne onye mmanụ mpaghara maka ezigbo mmadụ ka ọ ewepụta ego kama ere ofu anụ a nwere ihe mere ere ofu anụ wee nụtara gị nwa ọ na-adị mma nụtara mmadụ nwaanyị de hapụziere nwaanyị onye ahụ tara nwaanyị ka o mezie Gịnị ka nna anụ na-ekwu? Ka ihe m na-ekwu. oke darasa Gịnị ka nna anụ ka ihe m na-ekwu? oke mgbe enwere ebe anyị jechara so mgbe anyị jechara ebe a na-apụtazi enwere ụzọ nke ọzọ anyị bịa tizie so mgbe anyị bịa na-agbadatazi enwere one girl nwa na ifo mana ọ bụrụ dị sọnụ ọ bụrụ ụzọ ahụ anyị si ka o si enwere ụzọ ọzọ o si so anyị fụzie ya onye nwa na-ekwuzi na ọ laikere Ị na-ekwu okwu Ifeọma ọchụ nwaanyị a na-achọ ọzọ ị na-ekwu okwu Ifeọma nke maka agbọmma ịlụcha na agbọmma ọgwa gị na-asị agbọmma bịa ebe a bịa chee gị agbọmma ji abụọ bịa ebe ọsị nke aje nyụọ nsị tụtụrụ ọhịa niile dị ebe a na nchekasị nsị mba ihe ọ na-ekwu nke akịta bụ nnọọ nke ọ chọzi ihe nụzi anyị chọrọ Ifeọma wa afọ ya igute Ifeọma ọ dị ọcha Ifeọma onweghị ya like put the girl eche nwa ọnụ ya agwa aratara ọgwụ gịnị ya yi mana ịmaghị uche ya enwekwa nwa ya na-azụ mana ọma ha mgbe o ji ghọrọ ụtụrụ aka ọ na-ekwekwa ịlụ nwaanyị jụọ ya ego ole ka o ji enweghị ebe idebe ọ sị na ọ na-ekwu na ị nọ ya ọ nna m lere nke mụ na ya bi gị ka m na-ajụ ọ bụghị ịlụ nwaanyị bụ isiokwu ọ bụghị ikwu ya nwe mmiri bụ isiokwu na ọsịsa atọ iko jiri ṅụ mmiri ọ bụghị ịlụ nwaanyị bụ isiokwu ego ole ka o ji o siri ụkwụ awụsa wee gbara nata jụọ onye ego na o ji nata ọ bịa ebe a na-enye ya nri ana m enye nwunye na-enye nwa ya nri o nwete ka nwaanyị si nwa nwa na-asị o si uji ụkwụ apụta nwa ji otele apụta na-aja eme ọpụreshọn ha ncha ọ bụrụ n'isi m achọ m ibu ọbalo mba ya eche ma mgbe ọ nọkọtara na enwe ego ọ na-ese ndị ọ na-esendịrị onye mgbe na-arụ ụlọ otu iri sụsụ onye rụrụ ụlọ ọ bụrụ na arụ ụlọ aga m iwesakwu ya wesakwu onye ewesa o wetara sise ọgwụkwọ onwe unu ụtaba ahụ kpọkwara ndị a na kalopi anọbụ n'azụ ụlọ na-adụ ya ọdụ ka m mara na ọ ya ama ihe mana ebe ọ chọrọ ka m nọrọ n'azụ ụlọ dụọ ya ọdụ nsị aka ntụwazie ya n'ọma ya akwọrọ nya aka ururu ka m kwọrọ ya nwa m ihe mere ji ọtawe abịakwara m onwe m ugwu ọsọ sị na tara o jere ugwu awụsa na-agbara m ọba mbọ nke ọ kọrọ m akọrọ nke ọ kọrọ mụ na ya nọrọ ọ kọrọ m ọ sị na ahịa ya gbara ọkụ ego elu ọ ihe ọ ya agbalị onye je ngwa mba ka m kwuo nke ahụ na ịkwadoghị ka nwa gị nụọ Ifeọma nkwe ike ịkwado m kama ọ bụrụ m na-eduzezi m mba ihe menụ na ọ bụrụ na afọ ya eme na ọ ya nụnwụ nwa maka ama na afọ ya eme nwa dị nwa itinye na seminary school ebe ịma na ọ ya ha nụnwụ ndị nwaanyị tizie na seminary school ka ole seminary school kochie fada mba onye ebu afọ achịfada emegata bụrụ afọ achị ebara ewejie na parish orikpọ ihe dị na parish ike oriri nsọ a onye ebu ụzọ ruru nke afịa tupu onye bụ ihe ndị mmadụ anyị mana onye oyi o nwere ike ụkwa nna ya ka o yiri n'ụmụ nna onye ga-oriri kịta ka a na-ata anya anya ije kwuori ụdị a kịta ka afọ azụrụ ka ị lagbuo ebe a kịta isi ebe apụọ ama mgbe o ji dapụ n'ọnụ ọkọ n'ọnụ nke ọ dapụ ike kara ihe adụ ihe ọdụ dụọ onye ọdụ dị ka mmadụ igbere okwu igbere ibe ije n'ọhịa bụ ebe ịpụta n'iro kpọrọ jụ onye na-ekwu mmadụ kwuru okwu ịlụ nwaanyị ọ bụrụ ihe ọjọọ ọ bụghị ihe ọjọọ ma jee gbakọ ka bụ isi ka azụ n'aka ebe a ọkwa m na-azụ gị nri
mmadụ tọrọ ewu a ọgụ ya mba ebe a ka nni were ewu a mba nụnụ ewu nje ejera mmụọ ya kwara na ụmụazị abịa kpụrụ ewu a ọkwa ibi mba nụnụ ọ ma akwanume ọ ma ame Ifeọma bịa ewu atakwa m igu n'isi ewu gotere ụnyaahụ ewu ji ejera mmụọ ebe a ka nniwe ya bụ ewu ọ gwaghị ichi ọfụma ya kwara na ụmụazị abịa kpụrụ ewu ọkwa ibi ekwe ngwọta ewu nniwere ebe a ụmụazị anwụkwa amụ ụmụazị anwụ ụmụazị anọ ebe a ka nniwe ya bụ ewu ebe a gbanụ nkịtị ọwụrụ gbaa n'ime oke anaghị eri ihe onye mụ anya ụbọchị taa ya chụọ na owere nchi mba nkịtị gbaa n'ime oke anaghị eri ihe onye mụ anya ụbọchị nta ka anyị chụọ na owere nchi ya duka enwe amala ọhịa nsogbu adịrọ gbara ọsọ wee je nwoke mmadụ wee tọgbọrọ ka onye na-ara ụra. Gịnị buru ọ na-aya Nwoke na-akpụrụ ụra onye na nwunye hichara nri abalị na-akpụ ụra chiefe n'ụtụtụ akpọ m gbara je tọgbọrọ ka onye na-ara ụra. Nna ọchịchị Buhari abụkwa onye na-akpụ onye ekpere chi ya nwekwa onye ji ndụ ya n'aka ọ bụrụzie nke ọnwụ ekenyekwa onye libere ego n'ebe n'azụ agaba kpọrọ ego n'ebe ofu ebe n'azụ onye libere ego n'ebe n'azụ ngụnwa ebe ka isi kpọta ebe ka ị pụtara ego nke ugolu nke igoro nyawụ na-ewu mmadụ ka isi sokwuzi mpa akpọ onye oshi ọkatọ mmanụ isi jegobe ehi gwa amụghị nne gị ọga na mkpọkpọ ewu akpọba ewu amaka onye ka gị na ya kpalụ enwe afụrụ m ego kpụọ ọnụ ọ daba na ego m ji na-aba wepụta ego kwụọ ọ bụrụ ị chọrọ igo ihe a na-akpa akpa ihe ebu ụzọ kpaa atụrụ mana ọ bụrụ na atụrụ ma ọ bụ ezi ka igoro inwe nwa ndidi kpanwe ụzọ ihe na-agba ịma na gị na nwaanyị ana m ekwu okwu nwaanyị apụta m ehi ka m goro kwenu oge ka na-anụ mere olu nwaanyị kere ka m gosi ego ịkpa atụrụ ma ọ bụ ezi nye bụ gị na nwaanyị ebido nwa maka nwaanyị na-akpa agwa ka atụrụ na ezi o ha ka m na-agwa gị ya ọ bụrụ ịkpanwe ụzọ ihe na-agba ị maghị ya gị na nwaanyị ga-ebido nwa onye ka igoro ewu ahụ ebe ọ bụ na igoro ewu apụta nwaanyị na ihe ọkwa mmemme na nkwọba anyị nkwe ọnụ ego nkwụ ụgwọ nwaanyị ya kwa mmemme ọkụ na ha egere ndị chọọ nwaanyị nwa ọbụla ka ndị chọọ nwaanyị nwa ọbụla kedu onye ọ bụ ya kwa mmemme resị nwa nwoke kedu onye ọ na-ahụ nga onye yi akwa mmemme resịrị nwa nwoke ka nna achọ onye yi akwa mmemme abịa m ịnwa ike ọkanga Uzo. How are you? I'm Mama. I
I don't understand the dialect. You know, I left the village when I was still learning to go. Oh, sorry, I forgot. City boy. You look familiar like we've known before. Sorry to ask. Of course. We both went to the same primary school before your aunt took you to the city. Oh, I'm sorry. Pardon my short name, okay? Damn! Ifeoma, you look big. I mean, you're beautiful. Come on! What has your father been feeding you with? You can say that again. You are looking handsome too. Look at your hair. It's nothing. Come on. Wow. Ifeoma, back then, crazy. Sorry, pardon my manners. Meet my cousin sister. We both came down to the village. Oh, what's your name? Bella. Wow, what a nice name. Thank you. You have such beautiful sister. Come on. What about you some other time? Of course. Bye. Abia mi hu dimu nana. Odo wana mma. Akana wa kana. Ana le poli, ana le. O ku kita go ku mwana address. Ya de ko mma. No. E se bu na pipe soup. E se me pipe soup. Pipe soup anu e. Ya, pipe no won woke. Ndebere o. Nai. Ọkwa ịmara gị na anụ adịghị na mma. Ọkwa ịmara gị na anụ adịghị mma. Mechike n'ọnụ. Ihe ọbụla e fotoro gị kwuo. Mgbe ọbụla ọnụ ya. Mechike n'ọnụ. Ofu ụbọchị ịkọrọ ọha na eze n'ụmụ ahịa na mụ na anụ adịrọ m. Adata eme nọ. Ke ihe ọzọ mere. Mba, dị ihe ọzọ mere. Mgbe nke ọ dị o. Ai, mara ịchapụ. Ọ chakwara nke a nye na nna ya ebilele ihe dị na atụrụ ebilele ya le ihe atụrụ dede aha ya achetegoro m aha nwa bụ mma aha bụ mma ọnọdụ mma ka ya lụtara ya ọka lụtara ya ọka nna ya mgbe ebudu n'ọdọ nnanna ọ lụọra ma ụta ka nnanna lụrụ ụta ka ọ lụrụ ọ na-ebute anyị jefuru akpa gị jebute akpa gị ebute oye ekwensu abata agụ aka chere nwa m aka butere akpa biko ka anyị jugbuo tupu erie na ọkụkọ na-ajụgbu tupu o rie maka ihe afụ na eze nne ri afọ ya na nke nwa ya ọ chara nke ya na nna ya ngwọ mpete ka ọ bụrụ jebute akpa
NNANNA ya lọ da aga m ịnọ nga aga m iduru nga chee ya ya na ma mecha nna bata ya abịakwazi aka eje na-eje Tito na-echi ya dị mma mana ọ bụ ma masị gị mara ụlọ ije ọha uche ka anyị jee ọha ajụjụ ma ọ na-adị mma na mbịarute mana eburu ute tọgbọ atọgbọ ọhụta ya ọrụ ịhụta m ọrụ biko jebe lawa nwe mmecha ka anyị bịa bịa mba achọ m ije nye oshi n'ime ọhịa mba lawa jebe ije anyị nso Oh, Nandaka. Oh, we can make that. Aye. Mama. Because when did you know that? I but on a body. I can see a sister. I but I go to I know. Aboma. Mama means the wagon. My pepper soup. Oh, pepper soup. Oh, but pepper soup. When I come with it. Matava. Oh, pepper soup. We know here at but I go there. I find you. But I am a Mama. I'm going to go to a man to go to the pepper soup. I fully will feel a mama. Super. Here is the other to yes. I don't come here. Hey, us now. Okay, what? Yes, it's a group. Yeah, I can't give you a car photo. I put on a call. This way, a man of this year. Oh, Tio, Eguna later. Eguna later with those. I say, I can't get you. Agwa m na gị mgbe ọ na-ebute nwa agwa ya sị na ya na anụ adịghị mma agwa bụ na onye ga-eme anụ a agwa m na onye ga-eme anụ a agwanye na ya na anụ adịghị na mma ekwu na nwoke a na anụ adịghị na mma ihe ọ na-ata. Also, big I
Ọ dịkwa na mma? Ọ dịghị na mma. Ebe ha wee kwuru. Ka ebe nwoke ka ebe nna nọ. Bịa nwaanyị. Bịa nne na nna. Bịa ka i were anya anụsị a na-agbara ya afa. Ewu ata m igu n'isi. Anụsị a na-agbara afa. Ewu ata m igu n'isi. Mma akpụje na mmụọ be anyị. N'abalị ịtọ na-abịanụ na-eke. Mma akpụweje na mmụọ be anyị. Ka ike nna ka nna na ike bịa zuru n'ochi. Agwara m gị. Ị na-ajụ m ajụ ka ị na-akọrọ m akọrọ. Enwesị na ya akwọ nwa ya n'azụ mụ na ya amaghị mgbe o ji ghọrọ ụtọ racha. Nwa m ndị agọrọ agọ bụ nke nka buru afọ ma emfụrụ nke m gọrọ amụ agaghị m agọrọ ya agọ. Chaa! Ajụjụ ka ị na-ajụ m. Mụ bụ eze mmụọ ka ị na-ajụ ma mfụrụ ya n'anya. Ewu m gotere na nkwọ mmeji wee jenye mmụọ be anyị nri na-eke na-abịanụ ka nna na ike bịa zuru n'ochi. Mmụọ na-enye nri gwa m ya ahụ nke ahụ debe okoro enweghị mere bube aka gị na-agba n'awa bube aka na-agba agba enwere nna atọ ego aṅụ na ngwọ nkwụ na-abịa ihe mere na ọbụ akwụji echi ọlụọ mkpụrụ jọọ hụ uche ka njọ ahụ ajụjụ nsogbu adịrọ chere anya ya ebi ikpe n'obi mgbe ekwu maka mụ nwa atụrụ Chineke lagbuo onwe na mmiri nwa atụrụ onwebeghị onye si na ibe atụtụọ n'ihe onwebeghị onye si na ibe abụọ na jie maọbụ bụọ ebie maọbụ buru ewie maazị Ibe Okoro ka ọdụ ebiri na-azụ ọbịa ọgụ nwanne nna na ntụrụ anya ya na ndị echerekwa efu ka ọdụ ka enwe amara ọhịa okoro jọọ hụ uche ka njọ ahụ nsogbu adịrọ ị mara nna-ekwu ọ dịka ana m ama nwa ọnụ ọkwa nna-ekwu ọ dịka ana m amụ ya ọnụ mana ihe mere ede ji ebe nwee aja amụta nwa kpọ nwata asị ọ bụ omume nwatakịrị na-achọrọ ya ọjị ekwuru m ekwuzi na nna nna ebido gị rụrụ aka na ihe niile o rikọrọ dọrọ ya n'afọ jiri nwayọ ehụ ihe ahụ na-ekwu ibe akwụkwọ akpụ n'aka na-eme iyo ọgbaghị mmadụ iyo wu ndị isi abụgara agbọ mma nke akaji ewe m maka ụmụ eke na ọ gaghị nkịta gara aga ụdị ndị a kịta na-eme ọ na-eme ha agaghị ihu aga azụ ogodo ka ịma maka na nna na-apụchakwa n'ụzọ ike ọ bụ ihe niile ka eji egwu egwu mba echekwa m onye nna nwaanyị emewa gbara mgbanye na achọ m ije na-afụ nwa nna abụọ m na mfụrụ nwa ume na-amapụ m ya ụzọ ole na ụbịa mana ekwe ka ọ dị nke bụ eziokwu na ọ dịka ka afọ abara nwa nso enwere mmọnwụ ọkpa ọcha agbọ mma eji wee go ọnụ agbọ mma nwere ike ndị ọnya sọrọ ike onye mere gị mmọnwụ nna ya otide onye mma asị o nwere ike ọ bụrụkwa agbọ mma ọ na-adụ mma ịchụ ịba mmadụ afọ anyị afa ka ọ ya bụ na-etote afa a sị na afọ onye na-eti ya mana nwata mara mma ọ ma mma na ọ ya bụ afọ a na-enye nsogbu ịma mrahụ ụra mgbe ọbụla m na-alọta gị n'ahụ iji gosi na adabakwa na anyị na-abụ ọ bụrụ na ikwete m nna na-emetụrụ m aka nna nna ọ bụ n'ike o tego ngwa gị achọrọ nna nna chọrọ njọ o nwere ka m si wee lụkọta wee chọọ gị n'elu ụwa bikokwa nna nna hapụ m aka ike biko
nna ebe a mara ekwu okwu ọ bụrụ na enwe ya nọ n'iru nwaanyị na-asị ya na ọ ka nweta ego iwe ego ya moto nwaanyị a na-ekwu abụrụ nke ekuke na ọkụkọ agrik dị otu a lelu nwata na mma na nnukwu ụkwụ ya dị ụdị onye a bụ na-agwa esef gwa ya na ọpaghị nweta ịma bankị nke bankị na-arụ ọrụ ma ịsa moto niile a na-edego usoro ọhụmọhụ na gị nweba ibi ọ bụ achị ka anyị na-asị ụlọ niile edere post n'obi ọ mpaghị ọ ka m ji ekwu maka ya biko ka ọ ghọtara ya ifi ka m bịa ka m la ndị ala ifuru onye a wee ego debere ụtụ ime onye a na ọba anyị ọ maghị ekwu okwu inwe anwa bute onye a ihe bute visa Amerịka ụbọchị wedịrị ụlọ onye a wee plen wee merụ gị wedịrị mụ na-abata onye a negodu ka afọ gị na ike biko zienu nyere ụnụ m aka ya onye enyi gị nwoke enwe mgbe m ji wee fụchata ihe ọbụla na-arụ ya cha enwedị mgbe m ji laiki ndị buru ibu negodu ka afọ gị negodu ka ịra ife na onwe gị a na-emekwa gị mba ego nna m ikwesịrị ịbụ ọ na-ekwu okwu afọ anyị na-akọnvinsi ife abụrụ afọ nsị ihe ife uwe ego eriri ife abụ ego eriri ka m gwa gị nke bụ eziokwu a na-ekwu dị okwu ịtọ ọkwa afọ a n'ihu nwaanyị ghọta onye ọfụma inwe anwa ghọta onye anwa risa gị ego ịlaiki onye a wuri ego ifuru ọka ịra ide emedịrị onwe gị ebere ihe m nọrọ ebe akọ ka m sigoro ebe akọ ọpụkwa ọgụ nwa ịnọ n'ihu nwaanyị echi ịgbado ị na-ata ihe ị na-ata na nchọkọchọ nwaanyị a na-eghe anya ọ ya sị na iwe onye afọ nne ọpụpa nke epe ezubụghoro gị mba nke a epe ezubụghoro iche ife na-ewe ego ị nọ ebe a na-asị ịkpata ego bụ onye a enwe ka esi agbado nwaanyị gwa nwaanyị si ya nọ mpaghị nwe moto niile a na-edego usoro niile na efuru wọs niile ahụ ede post n'obi nọ mpaghị nwe gbado ọkwụ m ka m kwuo mmezi m na-agwa ịgbọsọ ọrịa ka anyị siri Chinekele echinele nwa o ịmasị ha enwe anaghị mfere ndị shere n'upụbetu mfere ehihie anụ ọ bụ ehihie efu ishiri upụbetu mfere ahụrụ m nna na ikenye oko ahụcha ha anụ agara ma anụ mmadụ ọnụ ụmụ nwa ịhụcha ama amụọ ma agbaghịta aga m ibe aka runu ha enye nke mmebe were shire petu kpata nna chere ị na-akọwa na ewu ahụ na anụ ahụ bụ anụ ezuru n'ohi amasị ezuru ya etu ọkụ nụkwa ọgwụ amasị ezuru ya etu mana ngụnwa ebe ijedere ha sị were nke gị ị na-akọwa na nke ahụ ibutere anyị ebe a isi ibutere nna ibutere ya ị na-akọwa na nke zuru ezu ọ ya nụ ka o butere ya ka o siri bute mpa amasị ezuru enyi ezuru ịma ha na-ezuru ezu akpịrị gị alapụta na gị akpịrị gị alapụta na gị nna ọwụkwa gburu ya ọwụwụ gburu ya ahụ jupụtara anụ ọtara isi ọgwụ agburie biko jee kute mmiri jewa ọsịsọ nna anyị hey! Hey, Chibuzo. Good afternoon. Fine girl. You look wonderful today. Thank you. You're welcome. So Informa, you've actually been hiding from me in this small village. I remember the last time you promised we were going to see you again. But then, Edges, Informa, in this small village. I'm sorry. Don't see it that way. You know I'm seeking for admission into the university. So what about you? My story is not different from yours either. Admission to your school. Yeah. Oh, come on, have a seat. Oh my. I need you.
Well, before you came in, I was actually working. But then, let me just tell you, you tell me. But there's actually this song I'm working on. I don't know how it sounds. Maybe you tell me. And you know, Gana Chibuzo, even not Polo Chibuzo, if ever if I'm not Chibuzo, when I acquire a good name, and car. If I can do it, I see you. I'm going to see us. I put up one more. I put up what he knows of Monday. Now we are going to Chibuzo, the man knows, not going to name it. Ha! Isi gwanga si ni again na Chibuzo na-eme. Unu kara n'ime ni oburugo dunu na nzuzo. Okwenye na agari n'obodo, unu na-agụ agụ, unu na-agba agba. Gwa ya o. Chidikwanụ nu nwayo, metụkwanụ nya na nzuzo. Ke ihe mụ na Chibuzo na-eme. Oy maro, ina Chibuzo si mụ na ọ hụrụ m n'anya. Hia. Mụnwa na onwe m hụkwara ya n'anya nke ukwuu. Kezi ihe anyị na-eme. Onwe ihe ime na ogi, anything na-eme, ihe oni na-eme, biko unu metụ ya na nzuzo. Nke unu eme n'ụzọ, na-eme n'ụzọ, ọ dọrọ mma na. Ikwuru na ahụrụ m Chibuzo n'anya. Ịhụnanya unu nke esika. Biko chelụ ka m jụọkwa gị. Kedu ihe nna gị meziri maka ewu ya ezi? Unu anyị ekweteghị. Ịma na anụ ọfịa nna n'ike. Egwu atụrụ anụ ọfịa na-aba abanye na be nna m. Egwu atụrụ anụ ọfịa na-aba abanye na be anyị zuru ewu nna m. Mana nna m kwere nkwa na o ya emesighị ike. O ya agwọpịa ha. Kedu ka nna gị si mara na ọha na-abụzuru ewu ya? Ị na-ajụzi ajụ. Ịma na nna m na-enye n'onyoko. Ọ na ịma azị nna m. Biko ka m nabajejelu nna m ozi. O emesịa ya gị unu na-abọchisi m agba asị. Ọwụ asị. Ndị obodo na-asị unu a na-asị. Ọwụ asị. Where are you going to dress like this? Of course. But this is a casual way, okay? It's a normal attire. And I'm bored at home, just wanted taking a walk, you know. Casual wear. Like this. Hey! This one is more than casual wear. I concur. Where are you guys heading? Hey, you're going to see someone. Always seeing someone. Abba. Or if I'm hope I'll see you later at our university. Come on. I'll be busy. Abba now. I should be doing something for Mama today. I need to see it. Okay, I promise I'll try. Please leave. I know. Bye-bye. See you next time. I'll be there.
What's keeping on now? Yeah, I'm tired of keeping you company. Hello. If I'm here. Yeah. It's favor too. Of course, yes. Oh yeah, bye-bye. Bye-bye. Bye. Mr. Flavor. I'm sorry. I'm very sorry. I was helping Mama in the kitchen. You can't imagine. Those stupid men, those two stupid men, Nana and Ike, came into my father's compound and stole the goat that was meant for sacrifice. Oh, sacrifice. Besides, this Nana and Ike, who are they? Who doesn't know them in this village? Who doesn't know them? The only two busyless, useless and stupid people. Very troublesome. Anyways, I hope that's not going to spoil our day. Of course no. It can't spoil our day. So, sit here. Okay. How far have you gone with the song? Actually, I did not even sleep. I was awake, learning. You know, I don't want to disappoint you. That's my thing. You won't believe it. Okay, enough of the talking. Sing! I had to write my own song and spice it up. I'm listening. The same direct version of what I told you, nothing else. Of course! Good. I'm listening. Promise me you will not lie. I'm not listening. Promise me you will not laugh. Zip. You won't laugh. I'm not. Don't laugh. Okay. I'll sing for you. I'm listening. Alright. See this fresh bobo. You won't carry me go. His body sweet like chocolate. Me won't follow and go. He got me flying like a dove. Me won't rock and roll. No even fear say you go spend your dough. See this life every day. Say na me and you. See this life every day. Say na me and you. Kukumi, carry me go. I've been wishing for a man like you. Your sexy eyes, oh, got me thinking. Hello, I swear down, I didn't expect this from you. Are you serious? Your cousin. Wow. You know, hey, you know. Imonya. Nwoke m ịbatara n'obodo a ọ bụ na enyi nwaanyị ka mma. Obere nwa mgbe hapụrụ obodo a. Jecha batazie. Ọ bụ ihe na-agụ nna gị na-agụgụ nwa. Are you both talking to me? Are you both talking to me? Because I can't even understand you. No, boat. Magwe okporo anyị. Boat na Westpana ka ọ na-akpọ m na gị na bụ. Ọ sị anyị na anyị boat Westpana. Nsogbu adịrọ ọbụrụ gị ọ na-achị mụ anyụ mụọ ya nwa ka anyị na-agwa ka anyị onye ọzọ. Mba mmụọ ka anyị na-agwa. Ọ bụrụ nwa anyị na-agwa, anyị na-agwa mmụọ. Onye a ịmụrụ na ịmụ onye a. Unu ịmụ onye ihe onye a ga-eme gị ọta gị kachi nkọm. See, if you both don't have anything reasonable to say, I think I better leave here because I don't even understand what you two are saying. Bịa nwude onye a kparịrị gị kịta. Nwude tụọ ya n'ala. Onye a si na esi na Christian bụ onwe onye isi adịrọ mma. Johnson boss ahụ ọ na-ada o ji eme otu aka. Efuge. O nwere onye zuru ohi na-ekpete na ya zuru ohi. Ọ bata ajụọ ya amalụ ka esi eme ya. Onye ara jere be mmadụ na-akụ kpaịkpaịkpaị onwe onye kwere apụta.
ya wee sugbu unu ọkụ ọsọ onye anọghị n'ụlọ mgbeta ọna onye asugbu unu ọkụ unu wee na-agbapụta obodo ndị mmadụ siri ime unu na-agbapụta ọsọ ewu mmadụ ọnọ n'ime unu a ihe a dị asụ ka akpụ dọ n'ite mpụtụpụtụ opụta onye ihu opụta onye azụ ihe a ya bụ ọpịa na igbe gburu ọpịa na ọmụmụ ọkwa agwa nga atabụ n'anụ a ọkwa ngwalị gị ya ọcha na ba ọcha na were ekene gị afọ ị na-akpa gị jide bịa na nna kedu ihe gị na ewu okoro jere ịkpụrụ ewu okoro ka ewu okoro kpụrụ maazị okoro libere o ji akpụje n'ihu arụsị ya o ji ejije eji ike na arụsị nke o deke na arụsị nke unu jere buru okoro bịara ebe a wee sị na unu bịara kpụrụ ewu na arụsị ya na-akpụjere ewu a si ya bịa gwa unu kpụtakwa ewu a maka ihe ya eme unu ọ sị na nke a na-akpọ ike na ike na afọ ya ha ka afọ okoro na okoro na onwe ihe ọ sị na afọ Ikenna dị aha ka afọ Nnanna na isi Nnanna dị aha ka afọ ya ị na-abata batakwa ya na mma maka ịbata ya amaghị bata ị na-achọkwa m okwu maazị okoro enwe ka o si wee kpọọ afa ndị nọ n'ime ewu a ọ sị na ọ bụ Nnanna na ike ka enwe ka anyị esi wee kwuo ọgụgụ ka anyị kwuru ewu a ọ dị ka anyị ezuru ewu ka anyị kwuo ka okwu si bịa ka ị na-ekwuchi ọnụ ọ chọrọ ikwu ego okwu gị na-asị ọkpụrụ ewu ọwụhụ na ọ na-ajụgharị m ka okwu anyị wee nwoke kwụrụ ọtọ ife mere n'ụwa ma onye eziokwu ka mgbe onye ọbụla ya amụ ohi buru ụzọ nkwa asụ dabụrụ na nke asị ya mere na anyị ji nta mgbe ewu a na-ekwu okwu ewu a anyị amụdị na ewu anyị ji nta so n'ime ọhịa ebe anyị na-achụ ewu anyị na-achụ anụ chụgide anụ anyị nwere anụ anyị nwere dịka anụ adịghị emegharị ahụ anyị chọ ma egbugo egbu anyị wee kụọ ya ugbo ya gbagbuo ya tugbuo ya unu nwere egbe mba anyị tụgburu etugbu so mgbe anyị tụgburu etugbu bịa kụgbuzie ya bịa gbuo ya so n'ime obi na-asị m na ọ bịa nwecha ahụ ka ewu sị mba nchi mechie ọnụ nchi ọ na-aha ka ewu mbọ nchi onwere nchi na-aha ka ewu nchi yiri ewu dị ya maka obi abụrụ obere mpi and ọzọ bụ na ewu onye nwe ya were ewu deti n'ime ọhịa ewu ọ nọ n'ime ọhịa paa n'obi m kwa ọ bụghị ewu mmadụ ka anyị gburu anụ ịnụ ihe na-ekwu kịta ọ kara ụnụ na-abụ mma na ụnụ jere na nkwụ ọba anyị kịta jee gote ewu yọọ maazị okoro si anya biko na ụlọ amaghị ụma were gbuo ewu a ka ndụ m wee dịrị m maka na nke ntara ebe a madị nna m chọrọ ta n'owu ị na-ekwu na ọ sị na afọ ike ga-aha ka afọ Nnanna na afọ ike zuru ochi ewu a ga-aha ka afọ Nnanna zuru ochi ewu afọ Nnanna aha ka isi ya ngwa ihe mere n'ụwa ya hapụ inye ike n'afọ ya mee ka isi ike ha ka afọ Nnanna biko ya ka nna ibe ebe a ka unu ka ife ahụ kpọọ unu ife ahụ ma unu kpọọ Nnanna ife ahụ nwoke oke afọ ị na-akpọ Nnanna biko abịa nke nye unu gwa na ife ahụ na ụmụ debe afọ etu Nnanna ka ọ gịnị ka unu kpọọ ya ya ralụ Nchibụzọ m aka na-egbukwa n'alụ Nchibụzọ biko ọgwụcha ebe ka isi nata ọkwa kalaba isi nata wee nata n'ụlọ ebe a sị m bịa yọọ nwa nwoke ya ha alụ Nchibụzọ aka ọ hapụ maka ị na-agwa wee sị na nwa m mụrụ nwere oke afọ ị mụọ nke gị afọ na niile ịgbọgheriri na kalaba ojughị gị nata n'ụlọ a na-agbakwa ọzọ nwa gị nwoke join nwa gị nwaanyị join ya unu ekwuine m njọ n'isi kịta bụ ụtụtụ ụnụ akpọchi omi ihe otu nne ime ihe mere biko ihe mere bụ nnaba nye anọ kalaba ka ịnọ aka nsị mechie ọnụ mechie ọnụ amadị ndụ n'ọkalaba ka ị nọ ka nsị mechie mma akụ ihe akịta onwe ihe gị na-eme
chọba nụ ewezigbo obere ihe tinye nye abụ nna m ka nna ukwu ka nna respect na abụghọ nga enwe odi enwe ndị respect ya etinye nye ịchaka agwaghị nke nna eme mgbe ime ile amadị nnọọ kalaba ka ị nọ ịma na ọ na-abụ ịgafe paka ịma na mmadụ adịghị ama ka azụ ya dị ịma na a na-asị ike nwaanyị kalaba meghe mechie ike nwaanyị kalaba meghe mmadụ nna ihe a na-emụtara ya na kalaba iwe na ahụ ịgafezi na-akụ otele gbakala ịgbakala nwa nwere mgbe mkpụrụ gị na-eje nkwọ ama mụ ị na-eyigwe abante nwaanyị ahụ eyi abante Chibụzọ rakwuo ya aka Chibụzọ rakwuo ya otelie na-eme otelie na-eme onye ị ga-eji ịsọ ịmaka nsị ịgba na ịsabi okwu na nke nwabụkwu onye ara ịma na onye ọbụla onye ara jere na mmiri wee fụ onye na-akpụ ọtọ na-asa ahụ chịrị aka onye na-asa ahụ wee pụọ na onye ahụ na-asa ahụ gba ọtọ bilie chụgba onye ara na ha na-agbara ụgwọ ndị ahụ ọ na-ịma ịma na ọ nwere ka ị ga-esi sakarịa ya Mama ihe na-eme onye akụkọ ka ezi ihe ọkụkọ. Gịnị mere nkịta? Ọkwa Ifeọma na Chibuzo. Ọma na ahụ ihe a na-ezuzu anyị n'ọpa ndị a na-emarịsị isi na egwu na nkwa na Nne biko rapụ ya. Anyị kọba akụkọ Chibuzo na Ifeọma n'obodo a, anyị agaghị ana. Ị na-anụ? Ịma dị nke na-eme kịta. Ịma na ha na-agagharịzi n'obodo na-agụ na-agba. Unu anụbe. orila nga ahụ. Oke ọ na-ajụ m. Eche m na ihe na-eme n'obodo. Chee ka m ajụ na-abụ ka ihe na-emere unu anya ukwu Na amarụ na ihe anụ a bụ lọbụ nwantịntị. Nyere abụ lọbụ nwantịntị. Nke agafego lọbụ. Nke agafego lọbụ. A na-eme ya na-eme nnọọ. Onye nke ọsọ gị. Nke ọsọ gị. Ọsọ gị. Lebe. Ọsọ. kemgbe nwa si obodo mepere emepe ụzọ onye ha ọ na-egbugharizi onwe ya ka akwa eke chefuo unu mgbe anyị ya na-esi akwụgharị ike ka ha kpụ 15 naira ka ihe a na-akpọ mana ọ ga-abụ ihe arụ ukwe ka nnu ọzọ is nature ije fụ asịma nje nyoshi n'ime ọhịa demi nyoshi n'ime ọhịa inye chance wee oke echi ijere ibu ụzọ jiji nwochi n'ime akwa na-eku nke ahụ na-eku uke teta afọ gị anyị kpọ ha afọ gị o chetere m egwu anyị na-agụ eji eme mmụọ abọ mma sara ike ndị ọhịa sara ike onye mere gị mmọnwụ sara ike ndị ọhịa sara ike ị maara mmọnwụ esi na ịchọrọ iji achọrọ m ije hụ di m ahụ ịmata o tela aka hụ gbere di m ahụ ịkpọwago nke di lekwere lọbụ nwantịntị jọbụ nwantịntị ji lọbụ onye ka m nwelu ije mụ na lọbụ na ọfọdụrụ nwantịntị ihe ka m ije ịmaka ngwa gị ka nwe gị okwu inwe anwa mmegide ihe nweta inwe anwa nweta nna nna nwetago visa Amerịka inwe anwa nweta nna nna inwetago visa Amerịka nna nna otu ife isi afịa ha bụkwa nkwado ọ na-akwado nna nna ụdọ nkọnyọ nọ na ezigbo ego mana ihe emewu mma akọ na-eteweta nna nna mana ịya abụ ka ndị ụfọdụ anyị abaghị ndị ọnwa na-enwe kọnetị anyị na nna nna ka m gwa gị eziokwu nna nna gwa m sị na ya like ego mana ọmụọ ka ọ ga-esi mega approach ọmụọ onye ga-agwa ya ka o esi mega approach mana ọ sị na ọnwa anwa anụ ọgụ ikwete bịa nụọ ya ikwete ọnụ ọgụ na ọ ga-eji alụmplen wee mere wedin gị bịa plan atụrụ machi na nke ntị na nche iwere ofu ngwere ka achọrọ m iwere ofu were zie ofu wee mgbozie nna nna wee dọrọ
Aga m edu. Mana m ya connecting. Ya connect. Nna daalụ. Nna daalụ. Ee, ya ka nwoke eziokwu ya dị ndụ. Nna enwe m na ya na-aba akpacha nkịta bịa ka ntakwere. Choro nu. Ebe ko na ga so. Enwe ho nlo ka nto ka kwara ga enwe nlo. Choro go anọ na nlo. The way you know like this. Or like this. I know so. Ojido ya aka. Hello. Nakado. Hey, amalicha nwa ka ekwa na afa yi. Afa mbi Ifeoma. Hey, na mara mmadụ egwu. Ka o si adị? Oh, Nneoma. Iwe onye obodo a? Abụ m nwa Maazị Okolo. Maazị Okolo nụnụ na nna m dị na mma nụnụ. Amalicha nwa. Ka isi agafu a, ka isi aga na. Ana m aga ozi, nne m ziri m ozi. Ihe m ga-emenwu na dai moto ka m drop ọrụ ngwa. Mba ka m gawa ozi. Ngwa chere enwe ọ bụla onye na-asị mba. Oga ka ọ dị ka nna. Mba, no, wait. Hello, hey, Ifi. Chai. Ọkwa sị na nwa be Maazị Okoro, udo dị. Eme m na-eje ka m kwa Maazị Okoro m na-ejefe. Udo dị. Ọ dịgodi. Only chetara ya ekụwa glass azụ. I can see you are getting better. In fact, you are okay now. I'm not actually that fine, but then I just have to put myself together to do something. Like I have this new song I'm working on. It's giving me plenty of stress. Like I don't even know how to end it. Like, see this first. It goes like this. Like I see this fine girl walking down the street. She find that you red and see guy wait. Make I see. All I say fine girl. Are you okay? Since last night, oh, now yeah, I did. Oh, yes, it's you. See us so fine, we'll be like juice. See us so round, we'll be like fruit. But I know you get now, we'll be like food. Hey! My God, this, that's... Okay, come can you oh, how are you Garaba? Oh, Shabalo, yes, you let us fish on. Hey, you didn't have it? I got more in your Garaba corner. I say easier. You were your Kakari on your wood.
ahụrụ m ya ahụbeghị na ike nye ọkụ nyocha agache ya si nọdụ nga mbịa bachori eni Gị bịa ebe a chere ihe. Oyibo so mara eji. Happy marriage.